ndị be anyị daalụ n'obikonu kedu nke na-afịọbe koro obidi ya na Justin Dean mgbe niile ọ na-afịọbe ndị a ndị ofanwasisi pụtalụ fọlele asịrị na Justin Dean na onwe takakadia asị na onwe takakadia ọ bịa ka mmadụ bịa na-akọlụ m n'ụtụtụ a ewuchi m biko nyamakwala ihe o melie nekwuye ne heart attack heart failure ma stroke takakadia bụ nya bụ heartbeat ye na-beat fast na-beat fast more than normal rate ifuru ya na ihe apụgokwe n'egwu ndị malia jikwa enye ndụmọdụ ya gbakwalụ mmiri dolo edo ṅụọ gbalụ mmiri jụrụ oyi ṅụọ onwe anyị a na-enyezi heart attack ya na ọ na-emuvuzi heart ya na-emuvuzi fiam biko ndị magodili jegodi jụta m ma ọ bụ eziokwu maka ọ dị m ọsịsọ kịta mmadụ ejenje mata ma ọ bụ eziokwu ọ dịkwa egwu ụmụ nwoke biko ka nyekwa unu ndụmọdụ unu ekwene ka ụmụ nwaanyị gbuo unu ekwene ka ụmụ nwaanyị gbuo unu ịnụta ajọ nwaanyị iwu Ben Johnson egbo ọsọ amụrọ gị mụọ gị na ya ifugie chukwu kele gị iche ka enyi iche so ọ bụrụ iwu bụ na unu ga-anụ ka nka so ọ bịa inye gị headache nya high blood pressure heart attack ya iburepụ ya ọ bụrụ na a sị na kedu onye Jakota ọ sịrị na ibunyibe alụ o burepụ ibu ahụ ibunyiba gara iburepụ ibu ahụ imuvu on ije nụrụ nwaanyị ọzọ ụmụ nwaanyị jụrụ eju keke isi ga-ekwute ka nwaanyị bịa nye gị BP nye gị takakadia asị na ọ na-ekwu na-ebe akwa na ọ pụta nnọọ n'ụzọ ụtụtụ na-ebe ụzọ ụtụtụ taa ịma na Amerịka taịm fa dị iche ụzọ ụtụtụ anyị akịta bụ ọ dị ka ime abalị fa nya bụ akwa ndeeli nya na-ebe na-alamenti na-ebe si na ọnwụkwa na nke ka ya njọ bụ ụmụ ya na ụmụ ya ka ọjọọ ọ sị na Kora bịaziachiri ụmụaka kama ka o jee na-enete na ọchị bụ ụmụaka na kama ọ ga-anwụkwa ka o live life ya nnọọ ka o nete mental health ya na mental health ya dịz bad mental health mmadụ dị bad ọ dịgokwe njọ ndị ọcha na-ewu ya nnukwute ihe ọ sị na nwaanyị ahụ na-epushie ka o jee kwụọ ụdọ n'ihe nwaanyị ahụ chọ nnọọ bụ ka ọ chịrị ụdọ kwụọ nọọ mana ọ gara akwụ ya ọ sị maka ụmụ ya ọ yara akwụ ụdọ ọ na-akwa afịa arụ ndị ọcha akwụba ụdọ jọmpụọ ligolenu ụlọ elu bie si na ya wutuo n'ala si ka ọ kpaa ya onwe biko ndị fụkwalịa n'anya fụkora n'anya fajenu ọ bụkwalị mkpedosi kpedonu onwere ihe ayala ekpedonu maka ihe a na-afịasịkwu ya arụ o ji pụta asị na ọ pụta n'ụzọ ụtụtụ taa na-eti mkpu na-ebe akwa ndị ọcha enwe dị obi ka ihe na-emezi ya n'ụdị a ka m si makwala ndị ọcha bụ fa na-akwa m eme n'ụdị a fa ga-ese okwu fa akpọ onwe fa abịa nso fa agbasa asị oke gabala onwe gị ka m gabala onwe m anyị ga na-ekele fa ga na-atọkwa ụtọ abịa na-afụkwa ụmụaka ọ bụ ka esi kwesị ime onye ọbụla emuvu on ifu nwaanyị na-achọ di ọ bịakwutekwe gị ozugbo ọkwa onwe ofu nwaanyị na ebe anyị bikita ọgwụ ọya nwaanyị bịakwute die maka osibe die gbapụ ọsọ ya na di ya na-ese okwu ọ na-eme nnọọ ụtụ gaga ọ na-akacha ụmụ nwaanyị njọ kpatabara ego fa na-emetụ ụtụ gaga so ọ na-emetụ ụtụ gaga ahụ sibe die gbapụ ọgwụ ọya nwaanyị bịa bichie die nabatakwali ọya nwaanyị ahụ maka ọya nwaanyị na-achọ di and ọya nwaanyị kpechiri si na ọma mbatazikwa anya si ebe a pụọ na ọgbago ọsọ bụ na ọgbago ọsọ na ụlaiki and na ọbịago na ọya asịkwa abụ ifugie so and ọ na-akpata ego nwaanyị ahụ na-eshipụ ihe ego na-agba ya agba n'aka ọ bụ ya ka ejisikwa ụmụ nwaanyị alụ n'ụlọ maka falụba ụlọ na nwetebe ego na-abata faga fa na-emezita ụtụ ga-aga ọzọkwa bụ na ụmụ nwoke na-emekwefa jelos pụrụ iche ike adịghị nwa ego ụfọdụ ọ bụrụ nwoke aghọtara kama ọ ga-ebi ụdụbakwa gị kwado gị na ego bụ ego gị na ya ihe ọ ga-emezi bụ omebe gị jelos a sị na Justin Dean ahụ na ọ na-eme Kora jealous
n'onya ka o ji gbapụ buru ụzọ bịa n'ihu akwụkwọ wee kpesebe mkpesị ka o wee kpata ego kịta ọkpatazi ego iro na ihe onye tọkọf ọ bakfaya gokwu ya nyanwa bụ esu gị nwazola esu ọkpa esu ebere akwa esu gị nwa bụ esuzi ị na-ebe akwa esu ka ịbụ buru ụkwụ zọọ ya n'isi ụkwụ esu etiri mkpu esu ebere akwa gị nwa zọzili esu ọkpa gị nwa ị na-etiti mkpu na-ebe akwa ịma na o nwekwa ihe na-eme ụmụ nwoke ụfọdụ ọ kwarapụ gị ka ije nwụba ka ije kpobe ntụ ka ị ghasacha ka ị gba nganga ka ụwa gị kpomme ọfụ na ụwa gị ekpo mmere na ị na-emove on owutebekwa ọ sị ha elu uzukwenụ m mmadụ mana ọ bụrụ na ọfụ gị ebe ị na-ebe akwa ọ na-aṅụrị mgbe ahụ ọ na-aṅụ onwe nnọọ ndị bụ ekwensu shọt amara m ihe mma akọ n'ihe a maka na ihe agbagwoju m anya ọfeji ekpedo ndị be anyị ọfeji ekpedo ka Justin move on jidesi onwe ike ome wee hat ya na-emuvuzi fiam a sị na o nwee takakadia ịma na heart rate mmadụ normal one bụ 60 to 100 o move kelie 100 ị needizi urgent emergency call ị needizi emergency ọ karịrị 100 heart rate gị ị needizi emergency chukwu mekwelu mmadụ ebele kedu nke bụkwa onye ka m na-agwa unu kama mmadụ ga-anwụ and fe agbasago kedu ihe na-emezi onye bụ n'anya ka m gwa unu yes ofe ihe mma atụrapụrụ unu wee mechie bụ gị na di gị na-ese okwu ma ọ nwunye gị idikete ọ bụrụ na o kwere gị odidi ihe ị ga-eme bụ ịdisaidra na ị ga-end enyi and ozugbo ị na-end ịnọ ihe o kwere mkpedo ije nụọ nwaanyị ọzọ ma ije chọọ di ọzọ izuo ike ịgbalụ mmiri doro edo nwụọ ndị ọzọkwa bụ ije na-ekpesịrị mmadụ marriage gị ebupụtara ya na soshal midia ọ dịzị ka alapụla eke ọka alapụ afịa a na-azị ekwe ngwọta ọ bụrụ ha n'afịa ọ na-azị ekwe ngwọta ibupụtara ihe gị na soshal midia unu kpedobie n'ime onwe onyezie unu mkpesa unu gbasa ndị mmadụ jụọ gị ke maka nwunye gị ọ bịagokwa ịgbasịrị ọ bịa ịjụ gị isi a na ịchọrọ ikwu ihe ahụ maka ịchọrọ akụkọ ahụ ịchọrọ ikwu maka ya maka ịkọchala ya o jekọrọ onye ahụ ọ na-alike ọ na-eme eskaleti isi a na ịchọrọ ịkọ akụkọ ahụ ịkọchakwala oje nye onye ahụ ịkọ maka ya n'aka ọ bịakwa jụta ojigbu na-agbasa na-amụke ka ajọ ọfịa nya ukwu unu ugbo obi ga na-emezi gị kpumkpumkpumkpumkpum ịma na lọvụ ebi uduchi enye bịa iskati ya lọvụ siri ike obi ga na-emezi kpumkpumkpumkpum mana ikwesịrị ịka obi mee ka nwoke ikwesịrị ka obi gị na-eme kpumkpumkpu ịma na anyị bụ ụmụ nwaanyị nwekwe shock absorber anyị na-absorb ihe ọfụma dana ụmụ nwoke ọ na-afịa arụ high BP eme ụmụ nwoke maọbụ ha akaka dị emeva ọ bụ ya ka eji asị unu onye nụta nwaanyị anya meti ọfụma maka imete nwunye gị mma imetego onwe gị udo dị unu na-abụ ebili n'udo maka ụmụ nwoke anaghị enwe shock absorber anụwa ụmụ nwaanyị na-enwe shock absorber ụmụ nwaanyị na-enwe ọfụma ọfụma chimo takakadia efukwe m ọkwa nnukwute ihe bịakwute nwoke nka ọ sị onye akpọzikwanye onye ya chatị ya onye emenye text message onye emenye inbox onye akpọrọ ya na ụchọ nnọrọ onwe ụchọ ịnọrọ onye mmadụ nọrọ alịla onye ịma na-arụ adọzi onye ahụ ọjọọ mental in order onye ọbụla na-anọrọ onwe ọ sị na ọ na-anọrọ na-avoidzi ndị mmadụ ịma na ya mental ya agasago nya onye ahụ ụba na nnukwute arụ ọnwụ ifụkwara na onye na-anọzili onwe ya ọchọzi mmekọ ndị mmadụ nya soshal ọdị ọzọ in order onye ahụ adị ọzọ in order ọ sizi na ọchọzi mmadụ onye akpọrọ ya onye test ya onye emene nkenwa onye ọbụla ịfụrụ ịmala ọ na-esocialize bụ ọnọkata ọ na-azị esocialize ọ na-azị achọ mmekọ ndị mmadụ ọ na-anọzili onwe ịma na-arụ adịrị ya
arụ adịrị ya sochali and ọ bụ nnukwu arụ ọnwụ and a na-eteki ya serious n'obodo oyibo maka ihe ga-eme onye ahụ n'ọdịnihu ma takakadi ma high blood pressure ma heart failure ma heart attack ọtụtụ ihe ga-eme onye ahụ maka ọ na-anọzila onwe and onwego mental health ifugie so mba anyị ka anyị mụtakwa na ihe ndewonu kesaa enyi ma nye na anyị akala efunanya ka emesịa